ugbu a ka m dubatazie Primate George si Nchọkụ maka ihe omume a ahazi maka nkwalite mmụọ anyị na ịmatakwu Chineke anyị na-efe. Biko geenụ ya ntị. Welcome to WDS, Wisdom of Christ and Deeper Senses of Life. Ụmụnna m, ana m anabata n'ihe mmemme anyị WDS. Ebe anyị nọkwa bụ Christ, Grace and Judgement, Part 7, agba nkasa ya. Christ, amara na ikpe, agba nkasa, the bond that determines one's end. Ya bụ ya na-ekwute ebe mmadụ ga-anọ. Maturity and Divinity Series. Ya bụ ịdị dịka ọdịdị Chineke si chọọ na ntụzụ oke n'ime onye nwe anyị. Ezi Chineke nke usu niile nke ndị agha, ka ihe mmemme a bụrụ ngọzi na nnapụta pụrụ iche nye ndị gị ndị na-anụ okwu a, ndị ekwensu ji ke na-agbụ n'ụzọ dị iche iche, ma n'ụzọ nyanya, ma n'ụzọ ihe ike, ma n'ụzọ ọgbachi, ka onye ha ntọpụ na-agbụ n'aha Jizọs Kraịst. Amen. Brethren, bekee kwuru, nwanna m, agwara gị sị, Christ, Grace na Judgement bụ ụdọ nke na-ekwute etu ị ga-adị na mgbe ikpeazụ. Ọ bụrụ na ị maghị ihe Kraịst pụtara na ihe Kraịst bụ onye nwụrụ n'ihi mụ na gị n'elu obe, ọ dị egwu. Bekee sị horrible judgment. Ya bụ ọ bụ ikpe dị egwu. Gụọ ihe dị n'akwụkwọ Mkpughe, Revelation 1:7-8, Revelation 21:6-8 and 27, na akwụkwọ John isi nke 3 amaokwu 16 ruo na 20. John 3:16-20. O kwuru gịnị? Ọ bụrụ na ile anya nke ọma, ị ga-ahụ na Mkpughe isi nke 1 amaokwu nke 7, ị ga-ahụ ihe ọ na-ekwu. Ọ sị gị lee anya na Kraịst na-abịa n'ike na ebube, na ọbịbịa ya ọtụtụ mba ga-aba n'ihe iru uju na n'ihe ịkwa akwa, bụ ndị mara ya ube makasịa ya ahụ. Ọ gịnị bụ ịma ya ube? Ya bụ ndị nụchara maka Kraịst Jizọs laghachikwa n'ibi ndụ n'ime mmehie. Ụwa niile ga-alatọpụ n'iyi, gwụtọpụ. Revelation 21 isi nke 6, o kwuru gịnị? Na ya bụ Alpha and Omega, onye mbụ na onye ikpeazụ. Echi ọ na-agbagwoju anya onye Kraịst bụ Chineke. Ṅaa ntị, onye mbụ na onye ikpeazụ. Lee ebe ahụ. And he said to me, it is done. I am the Alpha and the Omega, the beginning and the end. I will give of fountain of the water of life freely to him who thirsts. Onye na-enye onye ọbụla abịrị na-agba ọkụ mmiri ịṅụ, abịrị ịgba ọkụ nke okwu Chineke. Onye na-emeri ga-eketa ihe niile. M ga-abụrụ ya Chineke, ya onwe ga-abụrụ m nwa. Kwe hụrụ ya? Mana ndị na-ekwenye ha ekwenye, ndị ụjọ efu na-atụ ikwupụta eziokwu, ndị na-egbu mmadụ, ndị na-akwa iko, jupụtara ihe arụ dị, ndị na-agwọ nsị, ndị na-ekpere arụsị, ndị ohi, ọsọ ọkụ na brimstone bụ ihe ga-ereja. Verse 27 sị, ọ dịghị ihe arụ ọbụla gaba na ndụ ebi ebi. Ihe arụ, abomination, ihe arụ, ga-ehụ ihe arụ, ihe eju bara. Nna akpụrụ nwa lakpuru, nna akpụrụ nwa lakpuru, nwanne akpụrụ nwa nwanne ya lakpuru, nwaanyị akpụrụ esoro di nwanne ya ebibi onwe ya. Ihe arụ abara, nwa agbọghọ agbụrụ ụtọ na-akpagharị na main road. Chai! Jesus Christ of Nazareth, kedu ebe ị nọ? Ihe mere na Sodoma, oke mbibi bịakwasị Sodoma na Gomora, ọ bịakwa n'ugbu a. Chai! Ebe na ọ dị onye na-agbazi ibe ya chegharịa, kama nke ahụ anyị ejupụta n'ikpe. John 3:16, ọ sị, John 3:16, kedu ihe ọ gwara anyị? Maka ọ na-agbagwoju m anya anyị kwuo okwu Chukwu a. Akwụkwọ nsọ sị, onye obi ya na-amaghị ikpe, ọ bụrụ na obi ga-amaghị gị ikpe, nsogbu anọ. Onye je ebukọrọ ngwongwo mmadụ, obi ya amaghị ikpe, mara na onye ahụ alaala firi okwu eziokwu. Ekpọrọ nwunye mmadụ, obi ga-amaghị gị ikpe, mara na ịlala firi okwu eziokwu. Ekpọrọ di mmadụ, obi ga-amaghị gị ikpe, mara na ịlala firi okwu eziokwu. Ọ bụghị ihe ndị ahụ ka ọ na-akọwa. Ṅaa ntị, akwụkwọ John 3:16, ọ sị, Chineke hụrụ ụwa n'anya otu a, wee nye otu ọbara hụrụ n'anya, ka onye ọbụla nke na-ekwere na ya agaghị ala n'iyi, mana ọ ga-enwe ndụ ebi ebi. Kwe na hụ Igbo a. Egwekwara verse 20 ọsọ, ma onye ọbụla nke na-eme ihe ọjọọ, for everyone practicing evil hates the light. Ị hụrụ ya? Onye nke na-agbaso eziokwu na-emegide Kraịst, n'ihi na ọlụ onye ha niile bụ ọlụ nke ọchịchịrị. Kwe hụrụ Igbo a, for everyone practicing evil hates the light. Ịgụtakwara ebe ahụ,
ọ wee dị mkpa na gị mata ihe Kraịst pụtara. Lee anya, ọ bụ ihe a ka anyị na-ekwu taa. Ebe anyị ga-ebidokwa taa bụ na agba nke gara aga bụ judgment, mana taa bụ grace. Ọ bụrụ na ịghọta ihe grace pụtara, ị ga-emebi ohere ị nwere ịgba ọsọ ndụ a ruo eluigwe. Ị ga-emesi ya up, because you mess it up, you mess everything up. Grace bụ an unmerited favor. A ga-akpọ ya second chance nye ndị mmehie, second chance nye onye ajọ omume. Ọ bụrụ na ị nụrụ oku a nke a na-akpọ maka nchegharị, a ga-agbaghara gị, gị gbanarị ajọ ikpe a na oke ọkụ a nke na-abịa ịdakwasị ndị mmehie. Ndị mmehie jụrụ nchegharị, ndị sịrị n'ozi ọma nke nchegharị na nzọpụta. Ọ sị na ha ga-anwụ n'ime mmehie ha. Kraịst sị na ha ga-anwụ n'ime mmehie ha. Kraịst sị na ha ga-anwụ n'ime mmehie ha. Lee na akwụkwọ John 8:24-26, akwụkwọ John isi 8 amaokwu nke 24 ruo na 26. Lekwa ya na akwụkwọ Timoti nke 2 isi nke 2 amaokwu nke 29. Ọ sị onye ọbụla nke na-akpọ ha Kraịst, ya si na ajọ omume gbapụ. Depart from iniquity. Let those who names the name of the Lord depart from iniquity. Ịnụrụ ya? Titus 2:11-15. Ọ sị emere ka grace bịakwasị anyị ka anyị wee chegharịa si na mmehie pụta gbasoo ọrụ nke ezi omume. Grace abụghị nke ibime ndụ n'ime mmehie, ọ bụ imepụta amara Chineke. Hebrew chapter 10:28. Iso Kraịst ọkwụ n'isi, ime mmụọ nke a nwere ihere. Hebrew 10:28-30. God, Christ Jesus. Obeke na onye nwe m. Ọ bụ imetụ amara. Jude, ọ bụ naanị chapter 1. Lee n'ihe verses 4-5 kwuru. Ndị mụrụ onwe ha ndị nke Chineke, ndị jupụtara na ajọ omume, na-atụgharị amara Chineke kpọọ ihu n'ala, bugharịa amara Chineke n'ihe ọ pụtara. Amara Chineke abụrụzie iji na-ebi ndụ ajọ omume, gọnarị onye nwe mmadụ. Ṅaa ntị, ezi enyi m onye na-ege m ntị. Ọ sị, etu isi wee kpee ikpe, etu isi ekpe, speak a lot. The way you handle judgment will spell a lot. Salvation or doom will spell doom or salvation for you. Etu isi ikwu na etu isi ikpe na etu isi ka ga-eme ka ọkụ ala mmụọ jide onye ahụ, ga-eme ka ndụ ebibi jide. Etu isi ekpe ikpe ga-eme ka ọkụ ala mmụọ jide onye ahụ. Otu isi ekpe ikpe ga-eme ka ndụ ebibi jide mụ na gị. Yeah, because be careful with your judgments. Lee ndị ohi mmadụ abụọ nọ n'elu obe. Ngwa, Kraịst bụ onye amara, ọkwa eziokwu. Ọ dịghị mgbagha dị na ya. Yesa. Olee ka onye mere o ji omere onye ohi nke ọzọ ahụ amara? Ha abụọ bụ ndị ohi, ọkwa eziokwu, na-ezu ohi, egbu mmadụ, akwa iko, eme ihe ọjọọ dị iche, ọkwa eziokwu. Olee ihe mere o ji gbaghara onye nke ọzọ, hapụ onye nke ọzọ? Ebe ọ bụ grace bonanza, gịnị mere o mere onye nke ọzọ ebere? Sọsọ ofu onye ka o mere ebere n'elu obe. Adịghị mmadụ abụọ, ndị ohi mmadụ abụọ, ndị ohi na-ezu ohi, na-egbu mmadụ, na-akwa iko, na-eme ihe ọjọọ dị iche iche. Ya mere onye nke ọzọ ebere, mere onye nke ọzọ ebere. Gịnị kpatara ya? Ṅaa ntị, anya ka nna akọwara gị. Gị kwuo eziokwu n'ebe eziokwu dị, kwuo eziokwu n'ebe ezi onye dị. Wepụ mmara naanị onwe, wepụ mkposhi, wepụga mkpụrụ asị, wepụga chọọchị anyị ebe ị na-adọ chọọchị anyị. Gị na-ekwu okwu megide onye nsọ, kwuo okwu megide onye na-ekwesịghị imegide. Ṅaa ntị, gụọ ya n'akwụkwọ Luke 23:39-42. Ị nụrụ ya? Ọ gịnị mere Kraịst ji mere onye nke ọzọ amara? Onye ohi ahụ ọ sị taa ka mara gaa na paradaịs, ọ bụghị amara ka o mere ya. Ebe ọ bụrụ ọ na-emere ndị mmehie amara, onye ọbụla gaa n'ihu n'ime mmehie. Gịnị mere o mere onye nke amara? N'ihi na onye nke ahụ sịrị onye nwe anyị, n'eziokwu iwe onye ezi omume. Ọ sịkwa ya, ncheta m, ọ sị ya taa ka ọ ga-ebe. Ji ọnụ gị gwa Chineke si ya gbaghara izo n'isi mmehie, ma ya cheta gị. Karịa iji ọnụ gị onye ajọ omume dị ka mụ na gị. Gị werekwa ọnụ gị akọndem, were ọnụ gị ekwulu, were ọnụ gị aka, n'agbanyeghị na ị na-ebi ndụ n'ime mmehie. Isi m na ị ga-aga eluigwe. Nna gị debere eluigwe ebe a. Lee ya ebe a. Ebe ọ bụ onye Kraịst bụ grace. Galee ihe mere Kraịst emere ha onye nke ọzọ ebere. N'ihi na Kraịst kpọrọ nkwulu asị. Kraịst kpọrọ blasphemy asị. Mr. Preacher, Kraịst kpọrọ blasphemy asị. Ị na-preaching Kraịst, you are preaching for Kraịst, ọkwa eziokwu. Ṅaa ntị, Mr. Preacher, ṅaa ntị, Madam Preacher, ṅaa ntị. Kraịst kpọrọ blasphemy asị. Brother Christian, ṅaa ntị. Kraịst kpọrọ blasphemy asị, ọ kpọrọ nkwulu asị, ọ kpọrọ nkwulu na nkwutọ asị. Ṅaa ntị, ya wee zọpụta onye nke ọzọ, ọ zọpụta ha onye nke ọzọ. Matthew 12:36-37 ọ sị, ihe iji ọnụ gị kwu, ihe si n'ọnụ gị pụta ka a ga-eji kpegbuo gị.
ihe si n'ọnụ pụta ka a ga-eji zọpụta gị. Matthew 12:36-37 akwụkwọ Matthew isi nke 12 amaokwu nke 36 ruo 37. Enyi ọkweghị na ibe ahụ ikpere megide onye ezi omume ebe ị na-adọ ọka gị lekwe o jigo lee ka ị na-alụcha ọrụ a gị ọkụ mmụọ ọkakwa ma bekee sị kọrekt ihe imebiri emebi ka ohere ndụ ebi dịrị gị. Ị gaghị emekwa nke makwa ndị anyị bụ Matthew 7:1-2. Ọkweghị na ugbu a na gị gaa n'ihu ime abuse grace na ya na judgment tụmadị mgbe ị na-ekpe ikpe n'ụzọ na-ezighị ezi ma ọbụla Kraịst agaghị azọpụta gị because this is serious, so be very careful. Ya gị kpachapụ anya. No wonder Christ and his apostles would on individual and different occasions warned against wrong judgment because of its grave consequences. God help us. Ịhụ na ihe mere ọtụtụ ndị ihe mere Kraịst ji adọ onye ọbụla aka na ntị gbasatara ikpe ụgha, ikpe ma afụzi nke ikpe nke gbagara agbagọ ma ndị apọstọs ya n'otu aka ahụ, n'ihi na ha ma na obu ngelenge, obu ihe dị egwu, grave consequences. Ihe Paul ji gwa anyị na Romans 14:9-13 lee n'ebe ahụ. Romans 14:9-13 gone. James 4:11-12 Titus 3:2-3 ịhụrụ ebe ahụ. Ndị na-agụ ya ị ga-ahụ ihe dị egwu. Enwe ebe ị ga-ahịa sị gị onye nke ahụ otu ụbọchị n'anya, onye nke ọzọ ahụ ụbọchị niile n'anya, ndị nke ọzọ ahụ ụbọchị niile n'anya. Ya bụ ndị apọstọs ndị na-aga n'ụlọ ukwu Chineke kwa ụbọchị niile na-eme preaching. Ụfọdụkwa otu ụbọchị dam. Ọ sị gị ma ndị a ole ndị mejọrọ ọnụ. Brethren, bekee kwuru nwanna m, kama ị ga-ekpebe ikpe nke na-awọ ya, seal ọnụ, mechie ọnụ. You will do better and will not ruin your chances of making heaven. Kama ị ga-ekwu nke na-awọ ya, mechie dịkwa n'ụzọ ndụ ebi ebi, mechie ọnụ. Ihe ka ụfọdụ mmadụ na-eme, ụfọdụ ndị Christians kama ha ga-ekwu nke na-awọ ya, ha emechi ọnụ, ghara iwetara onwe ha nsogbu. Ọtọ mmadụ taa na-ata ahụhụ taa na-atakwute kọnkrịta bụ ihe ha ji ọnụ kwuta. Enyi ọ bụkwa ka iji Igbo agwa ya onye ọcha. Ọtụtụ mmadụ taa nọ na oke nsogbu bụ ihe ha ji ọnụ ha kwupụta, ihe ha ji ọnụ ha kwuta. N'ihi na Kraịst na-ewe iwe megide okwu nkwulu. Ihe o ji kwuo okwu n'akwụkwọ Mark 3:28-30 aga agbaghara n'ụwa nke gadibịa ka iwe hụ na ọkpụrụ nkwulu asị site na Genesis ruo Revelation. Christ God, Chineke bụ Kraịst bụ Chineke kpọrọ nkwulu asị, mmehie kachasị mmehie ndị ọzọ. N'oge Moses ofe ife afụ, n'oge ya nwa Kraịst ofe ife afụ, n'oge apọstọl Pọl na ndị otu ofe ife afụ. Gụọ ihe dị n'akwụkwọ Nọmbas akwụkwọ ọnụọgụ isi 12 amaokwu nke mbụ ruo 15 ka ịhụ ihe mere Miriam. Gụọ ihe dị n'akwụkwọ Nọmbas isi 16:1-35 ọnụọgụgụ isi 16 amaokwu nke mbụ ruo 35 ka ịhụ ihe mere ụmụ Izrel ala agbawa lominacha ha na ndụ n'ihi nkwulu. Lee ya n'oge Kraịst gị na-eme ọsị nke Kraịst kacha dị ike ọsị agaghị agbaghara gị n'ụwa nke gadibịa maka ihe ji ọnụ ga-ekwesịsị. Kọlọs 3:5-6-8 ọsị gịnị? Mana ugbu a unu niile wepụsịa na ihe ndị a na-ebute nsogbu n'ikpere Chineke. Ọsị nke mbụ blasphemy, ya nkwulu, filthy language, okwu ruru unyi ka o si n'ọnụ unu pụsịa. Kwenụ ya na ihe ndị ha na-eweta mee ka mmadụ nkwulu ya bụ gịnị? Iwe, anger, envy, ekworo, jealousy, anyaukwu, malice, ibu iro. Nlele ndị otu Kraịst a na-ebu iro ndị zọga Kraịst a na-ebu iro ọnụmadị n'obi ndị na-efe Kraịst na-ebulite iro na-enwekwa okwu esere a na-ebu iro. Mụ na unu anyị ga-ahụ eluigwe na site na amara ya kwa ya. Haleluya. Ọ dị egwu. Satan ihere mee gị ruo mgbe ebi ebi. Ọ na ihe mere na nzukọ Christianity ji bụrụ ofe nkụpụ. Listener, bekee kwuru, ezi enyi m onye na-ege m ntị, n'eziokwu Kraịst na-emegide nkwulu n'ihi ọwụ atomic bomb, global mass destruction, mbibi. Chineke ogbunigwe, ihe Chineke ji kpọọ ya asị bụ owu ogbunigwe, ọ na-agwụ mba. Mana mmehie ndị ọzọ nwere ike wụrụ n'isi onye ahụ. Ihe mere Chineke ji kpọọ nkwulu asị nke gị kwuo otu ahụ ikwuru ebe a na-azụ ahịa, ụwa niile ti ọnụ, onye ọbụla ala n'iyi. Ọ mmehie nke ọnụ. Mana onye bịara na rum kwa iko, mmadụ ole hụrụ ya, bata onye ji ọnụ nwere ike bibie mba, ụwa niile ala n'iyi. Ọ bụrụ ihe iji ọnụ kwuta. Onweghị onye ụkọchukwu rijuru afọ na-amaghị na nkwulu na-enye nsogbu.
gwa ka m nye gị ihe ọmụmatụ ka nye gị ihe ọmụmatụ. Ị hụrụ nwere nwata nwoke ọ na-ekwu ya n'ụlọ ụka, ọ sị na ya na-akwado ịbịa program, na ya kelere Chineke na ya bịara program ahụ, na ya na-akwado ịbịa program. Ya wee gwata pastọ ya sị ya na ya chọrọ ịga program a. Pastọ ya sị ya gịnị na dịmanụ ọ gabana cherubim. Ị na-egekwuru ego ndị ma na-asị kedu ka ọ dị ihe dị ya. Nwunye ya sị ya gawagodo. Nwoke abịala program chicha ntị kedu kwa ihe dị ya. Kpọba nwunye ya na fon si ya bịakwa bịa lee ihe ya na nwaanyị si ya na nwunye ya bịama. Nwaanyị abịa sị ya sị nwunye bịa lee ihe na-emeba. Ike akwụrụ ọtọ gwụ nwata nwoke. Ọ gịnị mere o ji gwa ihe a o mee bịa hapụ chọọchị. Ịda asị ya agana dan iti ige nkwulu i wee laa ya n'iyi. Ọ bụrụ na o kwenyere n'ihe ahụ onye ụkọchukwu kwuru, ọ laala n'iyi. Ya wụrụ na ịdọtara ya mana ịdọbala ya n'ịla n'iyi. Lee ihe dị n'akwụkwọ ndị Efesọs 4:29-32. Akwụkwọ ndị Efesọs isi a na amaokwu nke 29 ruo na 32. Ephesians 4:29-32. Philippians 1:15-16. Akwụkwọ ndị Philippians isi nke mbụ amaokwu nke 20. Ọ sị n'ọtụtụ na-ekwu okwu Chukwu a na-ekworo na esemokwu, ma ụfọdụkwana na-ekwu n'ezi obi ha. Na ndị nke a na-ekwu na-ekworo na esemokwu na-ekwu ya n'ihi ọchịchọ nke anụ arụ, selfish ambition, ịkpa ha aka na ha ihe a ga-erite, ihe a ga-enweta, ihe nke ụwa, anyaukwu nke ụwa, ihe nke ụwa. Ma ndị ọzọ na-ekwu n'ịhụnanya, ji ịhụnanya na eziokwu na-ekwu. Ya kpatara ọtụtụ mgbe ị ga n'ọnụ mmadụ prisi anyị sị ihe ahụ na-ekwu bụ eziokwu, bishọp anyị sị ihe ahụ na-ekwu eziokwu, achịbishọp anyị sị ihe ahụ nwoke ahụ na-ekwu n'ọwa eziokwu, reverend anyị sị ihe ahụ na-ekwu n'ọwa eziokwu. Ụfọdụkwanụ ndị ọzọkwanụ na-ekwu ha ekwuchakwa asịchasị ahụ ụmụ atụrụ ha ga-achọpụta na ọ bụ asị, ike agwa. Ebe a na-adọ ụka hapụ Kraịst onye nwe ụka. Mgbe e kwuru eziokwu gịnị ka mere? Grace apụta na amara aba n'ụbanụ. Eziokwu na-eme ka amara baa n'ụba. Ihe mere ụfọdụ ji were Kọlọsị 2:16 na asị. Kọlọsị 2:16 bụ okwu a na-agba okwu Pọl na-agba ndị mba ọzọ ndị a na-ebeghị ugwu. Sị ha unu ekwekwele ka ndị a na-ebeghị ugwu achọghị ka ha bata. Achọghị ka ha bata n'oriri, achọghị ka ha bata n'ọṅụṅụ, achọghị ka ha bata n'ihe ọbụla. Pọl asa unu ekwekwele ka ha begido unu ma n'oriri ma n'ọṅụṅụ ma n'okwu ụbọchị nke 7 ma n'okwu mmemme. Unu ekwekwela, batanụ. Ị gaa na akwụkwọ Ọlụ Ndị Ozi, Acts of Apostles chapter 21 15-28. Lee ebe ahụ Acts 21 15-20. Gụọ ya ka ịhụ ya nke ọma. Na ihe eji atụ Pọl okwute bụ na ọ na-akpọbata ndị a na-ebeghị ugwu n'ụlọ ukwu Chineke. Gụọnụ ya. Gụọnụ Mr. Preacher, gụọ Mr. Christian, gụọnụ Mr. Brother, gụọnụ ya nụ. Ihe a na-atụ Pọl okwute n'ihi na o ji akpọbata ndị a na-ebeghị ugwu n'ụlọ nsọ Chineke. Ọsọ ha bịa mee gịnị? Ọsọ ha bịa soro rie nwa, bịa soro n'okwu mmemme, bịa soro n'ụbọchị ofufe, bịa soro n'ihe niile maka ndị Juu achọghị ha n'ihi na ebeghị ugwu. Nwanna m atụgharịa asị na ọsị unu ekwekwele ka ebe unu ihe nke a chefuo ihe ndị ahụ. Jizọs kedu ebe ị nọ? Ya wee were ya. Enyi ya ntị, anyị ekwuola okwu ụbọchị a na-aga ụka. Pọl sị ele mbọsị ị na-aga nke gị? Ọkwa Kraịst ka ị na-aga ịchọga? Ị na-aga ya n'ụbọchị Mọnde? Kwa Kraịst ka ị na-achọga? Iru ebe ahụ gị gachi ike o ruo n'ụbọchị ikpeazụ Jizọs asị gị chọrọ mbịa na Mọnde mgbe abata na ndụ ebe ma lekwa ọkụ mmụọ steeti. Ọ bụrụkwa na ọ bụ ụbọchị ọbụla olee ihe mmadụ ga-eji kpebe ikpe? Ọtụtụ ihe ka mmadụ na-ekwu a na-amụta ga-esi ekwu ya. Emekata atọ dị n'ime otu adọwa ọkụ. Lee anya ihe bụ atọ dị n'ime otu. Atọ dị n'ime otu pụtara nke ewu Chineke, mmụọ Chineke, mmụọ ya aba n'ime mmadụ bụrụ anahụ mmadụ. Mmụọ Chineke nga ntị, mmụọ Chineke aba n'ime mmadụ bụrụ anahụ mmadụ, wụọ mmadụ. Asị gị okwu Chineke wee wụọ mmadụ. John 1:1-10-14. Okwu Chineke ya wụ mmụọ. Ihe na-eji asị okwu bụ mmụọ. Okwu Chineke awụọ mmadụ, abụọ ya Kraịst. Mmụọ nsọ bụrụ ike Chineke. Ihe na-abụ n'ime Chineke ka ọ nọ. Ele ihe mgbagwoju anya dị n'ihe a. Kraịst sị Revelation 1:10 ọ sị I am Alpha and Omega. Abụ m onye mbụ na onye ikpeazụ. Revelation 22:13 abụ m onye mbụ na onye ikpeazụ. Anyị nwere ndị mbụ, onye mbụ na onye ikpeazụ ole? Ya mmụọ Chineke bịara yiri awụrụ mmadụ n'ụwa. Ihe na-akọ chai. 1 John 5:7 ọ dị ihe atọ na-agba ama.
n'eluigwe. Kembụ bụ Chineke, okwu ya, Jizọs, na ike nke mmụọ nsọ. Atọ a bụ otu. Tụlenụ, kedu ihe ọzọ? Kedu ihe ọzọ nwanna m? Ya wee dị oke egwu. O wee sị, lisina, Bekee kwuru, ka anyị chụrụ na ezi ome na ibi ndụ ezi ome gawa. Ka anyị chụrụ n'okwukwe, ịhụnanya, ndidi, gentleness, ya mmadụ ịdị mma, ma jụ ekworo mmụọ. Ka wee na-echetara m onye preacher, ọ sị na ya na-eprichi na CD, na ya na-eprichi live. Ya were ndị na-eprichi na CD, ndị na-eprichi na CD na akọla bandị azụ. Mmadụ na-enwere ohere ịbịa nọ ịga n'oche otu awa abụọ. O nwere ndị nwere ihe ha nwere, ọtụtụ ihe ha nwere n'ụlọ. O nwere ndị na-agbasa ozi ya n'ụlọ ọrụ mgbasa ozi agụmagụ. Ha niile nwetara efe ngwale n'otochi ti ya. Gị ga nọdụ na oche live na redio, amụra na ịbụ onye ụkọchukwu. Ịhụ bụ onye ndị na-anụ na live na redio ekwu ihe na-anụ n'ukwu akwụkwọ. Ka o wee kpee ikpe. Iprichi na live, iprichiri CD. Ihe dị mkpa bụ kwuo ihe ahụ Kraịst kwuru. Ọ bụ ihe dị anyị oke mkpa. Gụọ ihe dị n'akwụkwọ James isi nke 3 amaokwu nke 16 na James 1:26. Ọ sị gịnị? Ọ sị gịnị ka o kwuru? Ọ sị, ya bụ na ịbụ onye tozuru oke. Ọ bụ na ọ bụ onye, ụfọdụ m na-eche na ha bụ ndị ezigbo ụka, ndị ezigbo Chineke, ndị ezigbo nke chọọchị anyị ọkacha mma. Ọ bụ na ị na-eche na ịbụ ezigbo man of God, born again man of God, born again Christian, born again Mr. Preacher, born again Jesu Kristi. Ọ bụ na ị na-eche, lee anya, ọ sị kwa ire gị nga, kwa ire gị nga. Nwunye ahụ na-akwa ire ya nga. Ọ sị gị kwa ire gị nga. Ọ bụ ihe apọstọl kwuru. Akwụkwọ James 1:26. James nke mbụ isi iri abụọ na isii. Ọ bụrụ na ị chere na okpukperechi gị bụ final, okpukperechi gị gị ametụkwala aka, ọ sị gị ire gị chee ya nche. Ọ bụrụ na ị naghị eche ire gị nche, ọ sị okpukperechi gị bụ ihe efu, na okpukperechi ị na-ekpe bụ ihe efu. Ọkwa ka ihe anyị na-agwa gị na okpukperechi gị bụ ihe efu. Ọkwa ka ịmata mgbe ị na-ekwu chọọchị m ma chọọchị awa chọọchị, ọsọ okpukperechi gị bụ ihe efu. Onye ọbụla nke na-adịghị ijide ire ya, religion gị bụ ihe efu. Ka ọnụ ya nụnụ. Brethren, Bekee kwuru, nwanna m, agwara gị na Kraịst amara na ikpe ga-ekwupụta ebe ị ga-anọ na mgbe ikpeazụ. Ka adọ ọbụla ga aka na ntị. Galatians 2:17. Kwa m agwala gị ya mbụ. 2 Timothy 2:18-19. Philippians 3:18-19. Ebe ahụ ka ị ga-ahụ Pọl na-ebe eti akpọ sị kwụsanụ ndị ebi ebi, kwụsanụ nzọpụta na mgbapụta. Ọ bụghị ihe nke ụwa, ihe anya na-ahụ. Sị na ndị na-adọgoba ụmụ mmadụ obi n'anya ihe nke ụwa, materialism, ihe anya ga-ahụ gị bata nwa echi. Na ndị a bụ ndị iro nke obe nke Kraịst. Ma ị bụ onye preacher, ma ị bụ onye a na-eprichiri. Ọ sị ndị a bụ ndị iro nke obe nke Kraịst. Ọ bụghị na mmadụ zara pastọ ya wụrụ na onye awụọ onye nke Chineke. O nwere ndị bụ ndị iro nke obe nke Kraịst. Ndị ha ga-ekwu mana kwune okwu ndụ ebi ebi a ji wee kpọta mma gị okwu n'ụka. Ndị iro nke obe nke Kraịst, ihe anya na-ahụ. Philippians 3:18-19. Go on. 2 Timothy 2:18. Ọ sị anyị bụ na ịbụ onye na-akpọ aha Kraịst ka mụ na gị si n'ihe ọjọọ gbapụ. Galatians 2:17. E nyere Pọl oziọma zie ndị a na-ebeghị ugwu, nyekwe ndị Pita ka o zie ndị ebere ugwu. Ha abụọ mgbe ụfọdụ ozizi ha adịtụ iche, mana ha abụọ ahụ kpatụ ahụ na-adị ha hụrụkwa na nchagharị. Metọdụ nke Pita nwere ike dịtụ iche ke Pọl abụdị amagwa, mana ihe jikọrọ ha wụ chagharịanụ, si na mmehie pụta, si na ajọ omepụta, onwe onye kpeghị ibe ya ikpe. Ọ bụrụ na preacher ọbụla ga-eti gị sie na ikwu okwu megide mmehie, hapụga nkọtọ na-enweghị isi n'ọdụ, gịnị mere ekwesị a ga-agba ọsọ n'ụlọ ụka? Gịnị mere Christianity a ga-abụ a soul lifting religion? Gịnị mere Christianity a ga-abụ a soul lifting religion? Nzukọ na-ebulite, na-ewuli obi elu, na-ewulite mkpụrụ obi mmadụ elu. Gị hụ Kraịst na ndị mmụọ ozi ha gbatuo n'ụwa a na-ahụ ha anya korokoro. Gị hụ na ọrụ Chineke ehi odo. Mana lenu, here we are. Anyị nọ na under the sin of greed, envy, bitter jealousy and blasphemy. Olee otu Chineke ga-esi agbatata gosi ihe ọ bụ? Anyị nọ n'okpuru mmehie nke anyị ukwu na ekworo n'ọnụma na nkwulu. Olee otu mụ na gị ga-esi ekete ndụ ebi ebi after ka anyị tasị ahụ a niile takwụtacha ya kọnkịrị? Matthew 7:21-20. Kwa Matthew isi 7 amaokwu nke 21 ruo na 23. Akwụkwọ Matthew isi 7 amaokwu nke 1 ruo na 2. Akwụkwọ Matthew isi 7 verses 21-23.
akwụkwọ Matiu isi 7 amaokwu nke mbụ ruo na akwụkwọ Mak isi 8-40. Ọtụtụ ndị ụkọchukwu kpọrọ m, ụfọdụ ndị ụkọchukwu kpọrọ sị m na m na-ekwu okwu Chineke a, ha were kwe ya otu ahụ m si na-ekwu ya, ha kwuchakwa ya. Mgbe na-akụ na sayensị na-apụtakwa. Ofu onye ụkọchukwu sị m, ị na-ekwu okwu Chukwu gị ma edewe anointing oil gị kwucha, ọkwa onye ụkọchukwu gị kwucha ma ewerekwana ya gwa ndị ọzọ, gwọ ndị ahụ na-adịghị. Ọsọ m nwere onye na-agaji ije nke ọma, kwa na-ekwe gazie nke ọma, ọ ya ka ya ji gwụọ ya. Mgbe okwuchukwu na-ada na redio, edeme olive oil emechaa werekwana ya, were ya gwụọ onye ahụ ụkwụ na-ekwe gazie nke ọma. Sị m na ya ga-ekwu ya na ọ baghị uru isibe asị. Ịhụrụ ya? Agba ndị ọzọkwa na anyị ga na-elebanye ihe ndị ọzọ anya gasị. Gịnị ka a na-akọ? Ọ bụrụ na chọọchị gị eruo ebe ahụ eyipụ akpụ ụkwụ, marazie na ndị ke na-agbaba akpụ ụkwụ sị ekwesu. Ihe na-abụọ ha abụọ ụcha nkwulu na onye ga-ajụ gị ajụjụ ma onye ga-aza bụ onye gbara akpụ ụkwụ gbakwuru n'ụlọ ụka, na onye yipụrụ akpụ ụkwụ ahụ yisi akpụ ụkwụ gụjekwuru ya. Onye a ga-asị gị you did well or you didn't do well. Otu aka ọ dị. Ya wee dị oke egwu ezi enyi m. Listener, Bekee kwuru, ezi enyi m onye na-ege m ntị, Kraịst esi m kwusa okwu ndụ ebi ebi. M kwusaba okwu ndụ ebi ebi, okwu alaeze, okwu buru n'ụzọ chọọ alaeze Chineke na eziom ihe ndị ọzọ ga-esota. Ihe ndị a ga-esota nụ bụ ma ọlụ ebube, ma ọlụ ịrịba ama, ma mmepe ụzọ, ma ọgwụgwọ nsọ. O nweghị ihe na-aga ebata na ya. Kraịst anaghị asị asị. Ngwala anya. Ị hụrụ nwoke a? Ọ sị na ya na-ege WDS. Na wee lọta ụlọ ebe ya bi, wee banye na ọhịa, zọkwute poison, ya zọkwute nshi na aja, ha edobere ya nshi. Ọ sị na ya ma ihe ya ga-eme. O wee wuo na onwe onye WDS na n'akụkụ, hụ ka ya na ọkwụ na-alụ. Onye WDS asị ya ka ya nye ya okwu ọnụ Chineke. Ọ sị ya kedu nke nwe okwu ọnụ Chineke, ya weta n'okwu ọnụ Chineke ọ bụ. Ọ bụ gị gaa program, were ya gaa program. Ekwuchukwu onye na-ekwu okwuchukwu aga ama na onwe ihe iji bịa, ma ọ nwe ihe iji bịa, ọ ga-ama awa okwuchukwu sọsọ. Okwu ahụ aghọọ n'okwu ọnụ Chineke. Ọ sị ya nye ya, ewere ya tee ya n'ụkwụ niile ahụ. Onye WDS were techa ya n'ụkwụ ahụ na-eri nshi na aja na-ekpo ọkụ. Nwoke a bụ onye na-akọ ihe ahụ. Ọ sị mgbe emechara ya, ya na-ele anya n'ụkwụ ya, ya edina ahụ chi abụọ, nwezi ihe ya hụrụ n'ụkwụ ya. Ya sị gịnị bụ ihe ka ya wee kọbara mmadụ sị ya kedịkwa nke bụ nka okwu ọnụ Chineke. Nke nwaanyị nne di ya nọ na stroke, onye agbata obi ha nebo ha asị ya were okwu ọnụ Chineke. Ọkwa onye WDS ha na-akọ sị ya were okwu ọnụ Chineke tee n'ihi na eme n'elu maala ka nwaanyị magharịtụ ahụ, ndị dibịa na-ete ya ọgwụ otu awa echi. Asị ama ma ọ bụ ime ya ihe ọ bụ ihe mere eme ka ọ gịnị. O wee were okwu ọnụ Chineke tebe nne di ya ahụ, tee ya abalị 3, tee ya abalị nke mbụ, tee ya abalị nke abụọ, tee ya abalị nke 3. Ọ sị ya wee pụọ. Mgbe ya na-abatala, elekwe nne di ya ka nne di ya nọ na nọdụ ala. O wee kpọbụ onye WDS ya bịa lee ihe ya n'ahụ. O wee sị ya n'ọbụ okwu ọnụ Chineke, ikwere n'okwu Chineke, okwu ahụ nke a na-akụgụ mmiri, eziokwu ndụ ahụ nke a nwoke zọtara chere ebiri na-achara ebi ọkụ tututu. Nwa ya nwoke na-abịa WDS asị ya dadi ihe anwa chere. Ọ sị ya ngwanụ ya weta olive oil, sị ya okwu ọnụ Chineke, ya bịa preaching na papa ya, ya were tee ya nna ya, chi abụọ bụgharịa chere agbakpọ. Papa ya sị ya ekwenị ya o. N'eziokwu nwa m, ọ wụ okwu ọnụ Chineke. Ma ọ na ọwụ okwu ọnụ Chineke, ọ bụrụ naanị olive oil ọ gaghị arụ ihe ahụ. Ọ wụ okwu ọnụ Chineke. Okwu ọnụ Chineke ọ dị ike. Ya were ya. Ezi enyi m, asị m ka mụ nụ gbaso ezi omume, iburu ụzọ chụọ alaeze Chineke na ezi omume. Ihe ndị ọzọ ga-ezota. Nweghị ihe ọ naghị asị Chineke anaghị asị. Ike dị Kraịst. Ọ wụ na anyị na-achọsọ ihe nke ụwa nwa Kraịst agbakwana anyị nkịtị, mana anyị buru ụzọ chọọ ya. Nweghị ihe rara ya ahụ n'ime, ma mgbochi ụzọ ma agaghị n'ihu, ma ọ sọkwa na ọsọ gị ihe ndị enweghị ihe ọ bụ. N'ihi na Kraịst ji godonu. Chefuola Revelation 37, ichefuola ya. Ọ sị ya bụ Kraịst ji godo ụzọ nke ọ kpopere dị onye mkpochi, ka ọ kpochiri dị onye mkpope, nke ọ gaghị eme ka onye ọbụla chọba Kraịst karịa na-achọ ihe nke ụwa. Ụfọdụ ticha n'ọkwụ na ebe gbọrọ ọchịchịrị, ebe ndị mmụọ na-asọ oyi, ọgwụ asịkwa ya ka asịkwa ya, ebe a na-achọ ọganihu asị ga-agbachie gị. A na-agbachi gị hụ na Kraịst gbachie onye mkpope, okpokpọrọ onye mgbachi. Onye nwaanyị gozie ụlọ na ezo karịa ka m pere ya site na Jizọs Kraịst bụ onye nwaanyị.
Amen. Maka ịjụtasị ihe ndị dị gị mkpa gị kpọọ 081 550 38909 081 550 38 909 ma ọ bụkwa 0909 58 186 75 ma ọ bụkwa 0706 456 56 15 ma ọ bụkwa 0703 076 4482 ma ọ bụkwa 0803 5005 882 ma ọ bụkwa 0703 025 7755 07030 25 77 55. Udo dịrị unu mgbe ọbụla gara aṅa ntị na WBS. Nke ahụ bụ Primate George C. Njoku n'ihe omume ahụ bụ Wisdom of Christ and Deeper Senses of Life WTS World Outreach. Chukwu gọzie gị dịka ị na-ege ntị n'ihe omume ahụ.